Adema Igbo Chineke Kalamacho ezima puliche Igbo di samejim naka n'ebe ahụ n'ugbu a na enweta onwe gị very quick one na chiba n'ọzọ nke tata bụ Saturday abalị 7 nke ọnwa abụọ afọ puku abụọ na iri abụọ na isii. ụmụafọ Nigeria especially ụmụ Igbo most of them na-ata ahụhụ shi na Nigeria si na enwere employment na Ghana, enwere employment na Senegal, enwere employment na Cote d'Ivoire, enwere employment na Burkina Faso. Most of them ended up being harvested, as in Ghana ha harvest ya. And then na-emekwana ihe ha bụ ụmụnne ha. I gotta say, biawa Burkina Faso, biawa Senegal, even across Africa self, you know, across Africa. When they get na biawa Libya, mother she desert, baga desert, for that one also, for that one a mini. Or walk out when I get money in or here, Tawa, I tag na Nigeria. Kara ni jire tu fondoge. Because when you dendo, kamurulilanya. Now we have had cases of umunani nda borola shikenye horo na Ghana. Ageba hore hamele slave trade. Ana slave trade is still on. Slave trade is still on. When you pataginga maybe kwala go gobia from here to Ghana or from here to Burkina Faso or Senegal ma okwano Cote d'Ivoire. You know? Akpega ge ponyo ozo from it we get ponyo ozo akporo ge ponyo ozo from it we get ponyo ozo akporo za ge ponyo zi onye ga agoro mkpuru obi gi. Onye ga agoro organ gi, onye ga agoro umeji gi. Is it not better for you to stay here? One ka ahi na-eme gi jishi ike na-eme na onye dị ndụ nwere olileanya. It is not yet to huru. You know, it is not yet to huru. We have had cases of at times them say one no Ghana, one no Burkina Faso, but one ha nwala. One no Senegal, one ha nwala. You know, one ha what akere nwala. Ma di he what akere because I got bugging from year to year. I got bugging a food. From year to year, I got bugging a food. You can see hotelo jiga, boga ha nyo boga but ana elena nyo ga akpo. You go to some churches and they give hope no dendo come and on poro, no dendo on poro. Yes, some of them no na poro. Some of them no na poro. Some of them no na poro nwo. You know, some of them no na poro nwo. I am advising our young men and I'm advising our youth. Please stay back. Stay back. You know, stay back. No. You know, no, stop all this at the end of the day. I'm begging you. It's becoming so notorious. I'm telling you. Get happen Nigeria ebe dendo. Gazia Ghana jenwo. Happen Nigeria ebe dendo. Gazia Burkina Faso jenwo. Gazia Nigeria from Nigeria ebe dendo. Get Gazia Cote d'Ivoire jenwo. You know? Things are happening, but you don't know because we may beg. It's very, very important. Anye no bankwem na the Senate joro although anolam from Abaribe and Victor made them. But Nigerians, we are not going to sleep over this. That bill. Because we are talking of passing the bill on real-time transmission of results. Especially APC. APC can never win any election without rigging. Quote me. Hage rig re-election. Hage rig re-election no, in this country called Nigeria. That is why Haji dilly-dally. Ni he basara ikwado ke enwe ishite no bozi electric. Na-ezipụ gịnị ka o kwesị agba. O jara ha ahụ. Mana ka were na abara ibe. Na Victor mekwuole na onwe ihe dị otu ahụ dịnụ. Na ya pass ya. Na ya pass the bill. Ka anyị were otu ahụ. Anyị enye ha time. Had you Senate pass that bill, Nigerians will hit the street of Abuja and they will hit the streets of the 36 states capital in Nigeria. This is our destiny we are fighting for.
This is our destiny we are fighting for. Anyị gba nkịtị n'obodo abụ Nigeria. One or two mkpụrụ mmadụ ole na ole anọ na Senate. They will eat us raw. They will eat us raw in this country. Ka anyị na-eleba. Anyị na-aga n'ubi ka ji n'aka. If the Senate refuse to pass that bill, Nigerians will lock up the National Assembly. It is our right. It is called the National Assembly. We belong there too. They are just representing us. And if they cannot go there to represent us well, we will go there and represent ourselves. Una decide on our behalf. Odema dịka nke ahụ na-ewu njinji bịakwara wee jie kpọmkwem na Ebonyi steeti na obodo a na-akpọ Ọsọ Eda na kansụl Eda ka Ida nke steeti Ebonyi na ndị amasiri nọkwado Ebonyi steeti. A na-azụ ala ebe mmadụ emishi. A na-azụ ala ebe mmadụ abịa n'ala Igbo ndị na-akpa agwa ka ndị Fulani ha na ndị ebe a ndị ha na-enweghị ha ji ihe akpọrọ ndị Ebonyi steeti. Ibe ishi anaghara ha ndị Ebonyi and ọwụcha Ebonyi niile onwere part of Ebonyi they are still living in barbarism, as in ịcha mmadụ mma n'ụlọ anaghara ha ahụ. They can chala gị mma n'ụlọ ọsịsọ. They don't care, you know, they don't care. It's a terrible situation. And the governor of Ebonyi state achụọla ndị eze obodo ndị ahụ lekwenu ndị o mere appoint na ihe na ndị commissioner ma ndị SA ma ndị PA chụshia ha n'ọrụ because they cannot bring peace in their community. So what are they doing in government? Nwe ifere gbaliala na nke ahụ, but that will not stop there. Ka enwe lasting peace. This particular land dispute atala mkpụrụ obi ndị mmadụ too much na Ebonyi state. Ka nke ahụ na-ewu shisha epidemic akpọtọwala na Cross River. Ị ga-ahụ ụmụ agbọghọbịa mgbe ọbụla ha bara na restaurant ma ha baa na club ebe ha ga-ebu ụzọ land ahụ ebe a na-amị ihe shisha. You know, ụmụaka na-amị shisha. Ụmụaka fụrụ shisha ha fụọ ya n'ọnụ, ị ga-ahụ ha mịa ihe ọzọ ị ga-ahụ sị anwụrụ ọkụ eshi n'imi abụọ mvụa ha eme isi ụtọ ha mịa ọzọ ihe ọzọ ị ga n'ụwa anwụrụ ọkụ mvụa. Hey! Ụmụaka 15 years 14 years ụmụaka mi gacha shisha and na-enwe ezigbo ọrịa na-eshi na shisha ha pụta. Ihe na-amị, you are killing your lungs. You are bringing cancer into your lungs. Cancer of the lungs. Ọ ihe butegele onwe gị. Ị gara club ga amịa, gị gara restaurant ga amịa, gị ga-ebere otu aga ebe ọbụla ịhụrụ shisha gị rọshịa ihe unu na-aṅụ. Unu anaghị aṅụ Igbo, unu anaghị aṅụ tramadol, unu anaghị aṅụ mkpụrụ mmiri. Ọ shisha ka unu na-aṅụ. Ha niile dịcha njọ. Unu na-amị shisha. Now there is an epidemic. There is a serious disease associated with the shisha hell army. Be very, very careful. Unu na hamila. Unu ga ametakwa ofu. Ọ dị ma otu nwoke onye yahoo na Delta State ewerele ihe kugbuo onye yahoo ibie a friend ya when they were doing transaction $2,000 $2,000 awega, you know, because I say you no go get share here, because I say I go get share, because you no go get share. You should not get share. It's not get before you know you bring a quality guy and you should buy one na Delta State. Gị na mmadụ na-eme ihe yahoo, you know, ya enweta ha gị nweta gị si na ọ gaghị enweta na ị gaghị ekenye ọ maka gị na-ezekwanụ ọkụnụ na-abụ ndị oshi mmadụ ndị oshi abụọ ndị oshi wo ha zute ha eke otu unu ga-eji zute oshi onye nke asịsị na ọ gaghị eke na you want kill yourself now ọ criminal gang. So izute unu eke onye ka ezutekwere unu eke ebe unu chọrọ ị na-ezu oshi na-ezu na oshi. Finally, a very sad one. Na Ondo, landlady nya na tenant ya nwege problem. Ye were nshi je nye nwa the tenant ya nwege problem. The little boy anwụ na Ondo. Gị na mmadụ nwege problem. Gị happy igbu onye gị na nwege problem. Ma happy emerụ ahụ gị na onye gị na gị jelezie nwa ya an innocent boy. Gị nye ya nshi nye ihe ya ṅụọ nye bobo itile nshi nwatakịrị aṅụọ nwatakịrị anwụọ. Now police ejidelie. Some people are so heartless. Ndị obi akpọ. Ndobi tara mmiri, ndobi kpọrọ nkụ. But thank God that most of you, what you sow,
you will repeat before Ghana. Only me back I na pikota pampa bi home na akwụkwọ akọ Chiba no zo biara gị na Chino so ba no nso kwa chebere m na no nso kwa chiwo na TikTok na kwa official so kwa TV na YouTube ka chim na efe gani hu gojibola men no ko bochita gajibola gị niile siriri werere.